Olu nafo aga n'ihu esepụghị aka na mpaghara okporo ụzọ Ozubulu na ya bụ okporo ụzọ Awara steeti Onitsha wee Gaba Owerri. Ya bụ okporo ụzọ nke tiwara nnọọ ụzọ abụọ wee mezie ka ọ bụrụ aga wee nye ndị dum na-agba na mpaghara ebe ahụ bụzie ihe dọtara aka na-achị steeti a o ji banye n'ịnapụta ndị mmadụ na ya bụ ihe mgbu. Ka Ngozi Obileri kọtọpụrụ gị akụkọ a. Oge Gọvanọ Chukwuma Soludo nụrụ akụkọ ihe mere na ya bụ ebe, o jiri aka ya gaa ngwa ngwa ka ọ hụ otu o siri mee. Oge ọ nọzi na-eleta ihe mere na ebe ahụ ka Gọvanọ Soludo were ya bụ ọrụ nye nnọọ ndị ọrụ ngo amara aha ha bụ Tamad Construction Company ka ha tighachi ụzọ ahụ ka ọ dị otu ọ dụbu na mbụ na-egbughị oge. Dịka Gọvanọ Soludo siri chọọ, ya bụ ụzọ abụrụla ihe emere ka ọ mepee ka ụgbọala na-agba n'elu ya, ebe ha na-aga n'iru na-egbochi ya bụ mbuze mere ya bụ ụzọ ji wee mebie. Ugbu a na-ekpote aja na-ekpochi ya bụ mbuze ka o wee nwee ike gbagote otu ọ dịbụ na mbụ tupu ya bụ mkpamkpa akpa. N'okwu ya na ya bụ ọnọdụ ka onye ji ọkwa site manager ya bụ ọrụ ngo bụ injinia Tony Madi kọwara na ya bụ mbuze dị mita 22 mgbe o mere, ma kọwaa na ha na-arụsi ọrụ ike ịhụ na ha rụchara ya bụ ọrụ n'ime ọnwa 6 enyere ha iji rụọ ya bụ ọrụ. O keleziri Gọvanọ Soludo maka iwepụta ego na akụrụngwa ndị ọzọ ga-eji wee rụọ ya bụ ọrụ ngwa ngwa ma kwee ya nkwa na ọ ga-arụrụ ya ọrụ bụ ịgba site na mpaghara Ozubulu n'ụzọ Awara si Onitsha gaa Owerri. Abụ m Ngozi Obileri.